mmadụ n'ọkpụma onye mee nke ọma ebunye ya elu si ya jide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọndambaki ndị oche ya fọndambaki fọjasị kala aka gọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmụmụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịama gbago ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya taata bụ ụbọchị afọ asị m na afọ ya fụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ asị m na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị asị m na ile na-asị na-egwu ana na ọfọ na ogwu enwere mkpochi asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala ọ dị n'ala ya pụrụ anyị omekwu gbawere anyị ha wee fụ ya gaziere ụnụ ndị ọma na-anụ olu m n'ụbọchị tata isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about promises to the spirit. Ọnya bụ isiokwu nkwa ihe niile kwesịrị ịma gbasara ịgwa nkwa na mmụọ ya bụ tọpik mana bifo gaa n'iru maka ndị ọbụta abụ izi ha na-afụ m na soshal midia afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata anyị ji wee bịa ige ntị ma ọkwa dị iche iche anyị ji wee bịa. Nke mbụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ga-ebido na April 6 last year for 14 days. Ihe ọ pụtara bụ na aja nwa Ogbuefi na-eje na temple wee present ya prayer request ndị mmadụ all over the globe to the entities of powers chụkwazi aja dị iche iche ịfụ na ngozi ruru ndị dị etu aka nke bụ eziokwu na enwere a lot of testimonies na-abịa na ya bụ aja a na-achụ for 14 days. anyị na-eshow testimony na social media maka ọdịrọ necessary
Now, ọ bụrụ na aja mbunye elu aja ịpụta ihe iche iso na anya bụ aja ndị na-esonye na ya amarụgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ka ị ga-eme we forward ya 3 prayer request ime donation token to the account number ịchatizie m na WhatsApp ka m gwa gị account number ị ga-esend ya bụ token. My WhatsApp number bụ 0805 7837672. I repeat 0805 7837672. Ka bụ ebe ị ga-achat na WhatsApp. Ọkwa ọzọ dị mkpa echefuna n'ụbọchị Thursdays and Mondays ụbọchị anyị ga-enwe ministration using ọdịnala method ụbọchị anyị ga-ekwubi okwu n'isi ndị friends anyị all over the globe. Isi ụtụtụ ụbọchị ọbụla ụbọchị ndị a ana m eje kwubi okwu. Ọ bụkwa ndị chọrọ counseling free ikwubi okwu free mana ịgba afa na-akwụ ụgwọ ka abụ ihe kwesịrị ịgba. Nke ọzọ ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị nwere talent for acting, passion, yes, you join our academy, movie academy, then you can join now. It's free. Then I then wear rehearsal Mondays and Thursdays. Then Sundays. I then wear rehearsal Thursdays, Sundays and Mondays. I need a shoot movies. Yes. So I want to show you the chat on WhatsApp. Of course, all the before I get any hiding what here were there. Over the market hots, those epic hots, those ancient hots. Yes. They were professional and area. A chat on WhatsApp. I have a contract for you because we are planning to build an epic village for movies in my location. Yes. In oraifite. So if you're interested, chat on WhatsApp 0805 7837672. Mana ọ bụ na enwe ma onye nwere ike ịlụ nwunye nụ mee share this message bụrụ ya. Then ka anyị gaba n'iru isiokwu anyị ji wee bịa. Message anyị ama eto ogologo nnukwu mana nke ntị I can tell you must learn something that will change your life for good. Yes. Ihe anyị ji maka ebe ya bụ akwụkwọ m isiokwu anyị. Then because ọ bụrụ na ị chọrọ watch any of my movies, yes, it will interest you that I'm about the MD Ugochi movie productions on YouTube. If you watch any of our movie, Ghana, you are our YouTube Ugochi movie productions. More Ghana, Nigerian ordinary Nollywood movies. These 2 channels is owned by me, so you can go any of them. Watch, subscribe, or even what more updates. Yes, this week you need the well loaded. You get back when you watch all the previous movies. Watch and like I put this week. Yeah, guys. Yeah. Then this show why the piano bachata get in comma. Why you should not be making empty promises. 1, making empty promises will make you lose trust. Whether more mmadụ ma ọ bụ mmụọ. Mana ka m gwazie gị why you should avoid making promises. Especially ọ bụrụ na ịbụ onye na-asa mmadụ isi ma ọ bụ na-ekwe nkwa ime emewu imekwara anya bụ ihe wee luo na mmụọ maka ịgba ụchụ. Ịghọtara ya? Maka na asị onye ekotara ọgọdọ ebe gịnị ọgọdọ ekotara ya. Ka ị wee gbanahị ụchụ mmụọ ma ịtarị mmụọ mpịawa azụ mmụọ. Know it that every altar will spirits and entities of powers that is backing that altar. Yes, they are spiritualists who is predicted before any altar. Any altar. Yes, any altar. So altar is an altar. Whether it's a Christian altar, whether or Hindu altar, whether it's an ordinary altar, whether it's any altar, believe in me, ask some of the entities of powers to build that altar. No altar will stand alone without spirit backing it. If no spirit is backing an altar, then that means that it's not an altar. So knowing fully well that spirit back altar, every altar. So ekwena nkwa ọbụla ị ga-emewu to okwu mmụọ ọbụla. Yes,
ọ ka mma na ịbịara n'okwu mmụọ ọbụla kwe nkwa ọkụkọ ọ ka mma na ịbịara n'okwu mmụọ ọbụla kwe nkwa ọkụkọ then ị nwezie ego ewu ma ọ wee ego ebu igbuo dan na ịbịalụ asị nwa gaị ikwe nkwa n'ihi eme nke a mechazie imerọzi ya bụ ihe ị na-ama ikwu onwe gị na-agbụ. O nwere ọtụtụ ndị mmadụ nwere ike ije na okwu mmụọ dị iche iche. Ị nwere ike ịkpọ ya okwu ndị ụka dazi n'ụlọ ụka ebe ị na-eje ma ọ bụ na ọwa okwu ebe ministry ebe ị na-eje ekpere. But what I can tell you is that any person ọbụla bụ onye akpọrọ ọrụ na-arụ ọrụ weda onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ weda ma ọ na-alụ n'ụka ma ọ na-alụ n'ọdịnala mmụọ sie o nwere mmụọ ọ na-agbara ụkọ ijekwa n'ebe anwa na ụdị ka o wee kpọọ gị ezigbo mmadụ ma ọ ka o wee meere gị ebere ma ọ ka o wee nyere gị aka wee rụọ ọrụ yọta ihe n'aka mmụọ ije ebe a kwee nkwa karịrị ya izi ihe ya emewu. Yes, ije na kwe nkwa na-ehe opu na o nwere ihe dị etu a ọnachurali ịmana ihe ị na-ekwe nkwa karịrị gị imekwa na-etu anwa ọ ga-enyere gị aka. Ihe ị ga-eme bụ ikwere nkwa efi ebe ịma na entire life gị na ịgotawubere efi. Yes, it doesn't work that way. Ọ ka mma na ikwelu nkwa ọkụkọ oruzie ụbọchị ahụ iyi emezu nkwa ije bute ebulu bịa gbuo karịa na ijelu kwe nkwa ihe karịrị mpala gị oruzie mgbe iyi emezu nkwa ị naba excuse maka ịmaghị onwe gị na-agbụ ka m na-agwa gị. Nke a bụ ofu. Nke ịbụ a chọrọ ịkọwala gị bụ ịsịkwa na problem ndị mmadụ na-enwe. Ana m akọwala gị ihe a na-agbata n'afa. Ụfọdụ ndị mmadụ nwere ike ịpụta ije kwe nkwa ofu nkwa ahụ ikwere ụbụ maka na ndị mmadụ amarụgo ka esi ajọmpụ from pillar to post. Ndị mmadụ amarụgo ka esi ajọmpụ from one prayer houses to another prayer houses, from one church to another. Ihe a abụrụgo the mindset ndị ụka. Yes, the mindset ndị ụka bụ ihe ndị mmadụ kwenyere. So for that reason ọ ya like ị na-eje ebe a na-eje ebe a na-eje ebe a. Ụfọdụ ndị mmadụ wee na-echigatakwa n'ọdịnala bụrụkwa that mindset of ndị ụka. Ọ na-eje ebe a ọ na-eje na nke spiritualist nka ọ na-eje na nke spiritualist ọ na-eje na nke spiritualist nka. Believe in me, you are not making yourself any good. Yes, put me anywhere. For your own good, I will advise you to focus on one altar. Ọ nwere ndị na-abụ ha bata n'ọdịnala ihe izi ọ ga na-alụ bụ ije na-agbagharị afa. Ọgba afa na nke dibịa nka ọgba afa na nke dibịa nka ọgba afa na nke dibịa nka ọ lụọ na nke dibịa nka ọ lụọ na nke dibịa nka. You are confusing yourself. You will never go far. Ihe ọ pụtara bụ na ị na-eyuzu ya intellect. Agwara m ụnụ na-enwe frontal brain and back brain. Yes, wee gwa na the frontal brain control the intellect of man. Mana back brain is like their spiritual brain. Yes, so always connect their spiritual antenna. Yes, then ka ị wee nwee ike inwe ka mmụọ nwee ike duru gị. Ọ bụrụ ịbata n'ọdịnala ịgbajebe ka ije gbajebe na be dibịa. Believe in me, you might enter the wrong hands. Yes, ihe kwesịrị ime bụ ịbata na ọdịnala nke mbụgodo build ihe a na-akpọ ya altar, ya personal altar, ya spiritual altar. Bido ya spiritual exercise. Ọ bụrụ na ị chọrọ ibuild ya spiritual altar, gaa na my YouTube channel ị ga-afụ ebe nkuzi how to set up ya ọdịnala altar. Mana ọ bụrụ na ebe ibi adọrọ conducive na ị nwere ike iset where, don't mind, never mind. Yes, if you are squatting with somebody, I will not ask you to squat with somebody. Get your build the altar before you are accused of whatever you don't know. And maybe you know. You may just work that time. Iji abịa enwe meditation. Ọnwere mgbe ị ga-agwa onye anwa n'oge iji enwe meditation ka onye anwa gbagha ya agbagha. Ọ bụrụ na ndị asquat with mmadụ nwe ka hapụ ọ bụrụ iwu na nzu ka ihe use. Yes, ọ bụrụ iwu na nzu. Ọ bụrụ iwu na ihe use edo. Ihe mmụọ chọrọ uwe obi tiwara etiwa na obi gwepịara egwepịa. Even cup of water, you can use it for your libation, don't you know? Yes, akwago mere times with that number.
agwara m gị na if you use water to pour your libation, it connects, only that it's a little bit slower. Yeah, but if it connects, it connects. So you can use water to pour your libation. You can use hot. Hot is a little bit faster because it evaporates. Yes, and so on and so forth. So, ọ bụgoro na o nwere ihe iji ya nwee taịm gị na mmụọ, ihe mmụọ na-achọ ọ bụ ihe anyị kwuru ihe taịm ihe eji osi mkpụmkpụ ekele m ụnụ na mbịakwa taa ka mụ nọ nọ ya. Ịkpọkuo mmụọ niile so kpọkuo mmụọ be nne gị na mmụọ be nna gị, kpọkuo entities of powers na-eri oke n'ụbọchị ahụ, kpọkuo mmụọ niile na-agagharị na-eme mma si ha taa na gị nwa nwoke afọ abịakwa n'ụbọchị taa ka gị na ha kparịta ụka, ka gị na ha nọ ọnọdụ ghọtara ya. Iwe yozie ha, yozie ihe dị ha, ịtụcha afa yọọ ihe dị mma, yọọ ha mgbaghara mmehie, yozie ha mkpa gị ma kwubie okwu n'isi ndụ gị, ikwuchazie ịgba nkịtị si ha kere ihe ha chọrọ ka ị mee. Listen to your inner being. That is what you need. You need to build that, lay foundation. O nwere ebe Jizọs ndị ụka ọbịa na-agwa ndị mmadụ si ya na ọ bụrụ na ilelo foundation siri ike na ikuku kuo mmiri zoo na ụfọdụ ndị wuru ụlọ ha na esiri ike ga-ada. Ọkwa eziokwu? Yes. So you must learn solid foundation first. Ọ bụrụ ịmapụta ha n'ọdịnala chọwa dịbe dibịa, you might be misled to a wrong hand, and the experience ị ga-enwe ihe asị na ọdịnala, you hate ọdịnala. Yes, ọ bụrụ ihe ị nidiri. And ụfọdụ ndị mmadụ, ụfọdụ ime na approach ọdịnala with wrong minds. Ọdịnala abụrụ ọgwụ. Ọdịnala bụ a spirituality you build over time. Yes. So ibiducha ya etu a nwee mgbe iji anọdụ ọnọdụ wee yozie mmụọ si ya biko na-echọkwara ka ị gbara ebe ihe na-eme gị si ha, biko ha direct ya gị to the right person. Believe in me, nwere mgbe i mere etu a tụọ onye abụ made that spiritual exercise for 21 days, a ga-elidiri you to the right person ga-abụ efu ya ma ọ manage connection ya, obi ga-anabata ya, mmụọ gị asị gị yes, go with this person. So ọnwụ na mmụọ gị, ọ bụrụ na i believe na inwe spirit of discernment, mmụọ ahụ so gị wee sị gị go with the person, please go with that person. If you go with that person, if that the person may mislead you. So if you go with that person got direct you to the right path. That person I'm gonna go near a new person. Yes, the person will start guiding you gradually. Or I won't move on. Not them, but I see the algo all 5 times. And I'm asking you how. A bottle of chigi, a wall of me, or nothing, not over on Kema, a good one. For the hour, Habiana, Yana, went dream. Yana Menka, then I went disappointment. Then I see all of me. Gị nwee nwebụrụ ịka wee nwebụrụ nke ịma ịmaje na ọrụ mmiri anyị na-arụ na-abụ the last. Yes, iburu ụzọ ada awụ ahapụ isi agwụbara ike ajụ a na-akpa na anakpa na ọfọ ibidogoro gaịdị gbagoro onye ahụ mmadụ ka esi eme spiritual exercise. Ọ bụrụ onye nwere uru akọmọdụshọ ebe ọ ga na-atụ ụzọ mata ka esi atụ ụzọ ihe gradually you are lifting the person. Ịghọtara ya? Maka na ịmaghị chi gị ịlụlọ gị na chi gị adụrọ na mma, enwere onye cordial relationship build with ụmụ ije na-alụ ọrụ mmiri ka ọ ga-esiga. Ndị mmiri ewu ya spiritual forces, so you need to be in good terms with them before you approach them. Ịghọtara ya? So abịazie etu ịmaghị ya ije mee mistake mesesi na ọdịnala sị gị mana ọgwụ mee mistake because of your ignorance. Go and read Hosea 4:6. Ọ sị na my people are suffering because of ignorance, lack of ignorance and lack of vision. So blame yourself for lack of vision and ignorance. That's why you fail. So odonibodi for the people now a jump to a edapta na go for dibia. If you borochi nothing. Edapta na go for dibia. Also na ya American car, na ya American car. Ni ga-ebute ego, ije ekwe nkwa. Also ni nwere ike ikwe nkwa efi, ni nwere ike ikwe nkwa. That temple ejiboro ma ọnụ ma asị mmadụ kwe nkwa efi. I don't do it. If you know the last one of the person would I efi was here. Bịa sị na ife ọma mere ebido ogede etu alụ ogede ta na ya egbu efi. Anyị wee sịa mba, ebe m so wee jụọ wee sịa mba nna ikwe na nkwa efi kama kwee nkwa ebu. Ọ sị mba na ya emewie na ọ bụrụ ihe ọma mere na ya egbu efi. I saw the faith and the conviction in him. Believe in me, oluro 3 months o ji bịacha ọbịa I don't want to chat na WhatsApp. Si m Ogbuefi na nkwere ego bata na ịchọ ka send gị 600k maka igbu efi. Isi oke bụrụ oge nweta alat anyị mekwara ya yọta nna akụwa. So onye na-achịkọwara gị bụ na ọ bụrụ ebe a mana onye nke a na-agwa gị arụsịgo ọrụ niile dị n'ụzọ ya
So mgbe ụfọdụ etu a you don't go job ihe dị beyond you, mana ụfọdụ nwere ike in desperation to get you hook you. O nwere ike ịbịa nwekere n'obodo ebe ọsọ ya ngwa ọ bụrụ na ya emere gị nke ọkwa ihe ebu ihe moto, ọkwa ihe ebu ihe efi, ya apụtara ihe efi. Ịghọtago ihe dị ya mkpa ka o wee koo uko. Ịghọtara ya ihe ọ dị ya mkpa ka o wee koo uko ịkpụtazi efi awa osonye na soshal midia na-apụtara ya efi. Ihe ọzọ dị ya mkpa bụ na ibutere moto osonye na soshal midia na mmadụ butere moto adịmesi na soshal midia ọ dị necessary. Ya abụrụ ihe mpịalfọ. Ịghọtara ya so now onye abịazi enye menwere ihe na-etu ahụ fụ na ihe ọ na-achọ selfish interest ya ọ chọrọ dị ịma maka growth of you. And ihe na-achọ ịkọwara gị ji awụ na n'ime ifere ya na practicalize ya bụ na m chọrọ ka ị kwụrụ n'ụkwụ gị na-abụ ka ị na-eme some of these things by yourself. Ọ bụrụ dibịa adịm akụziri gị ka ị bịa na-asị m lụọ ọrụ gị, achọrọ m ka ị mebe n'onwe gị belụsọ ndị maka na mmadụ niile ama enwecha conducive environment. O nwere ndị bụ na ha bụ high profile people maybe living in Abuja and maybe living in a state, the conduciveness is not there, but if you're a high profile person you can afford it, you can afford the services of a third party. Yes, I'm there to serve such people. Now ọ bụ na onye a nọ abroad environmental factor again o mee nwee ike ime wee na abroad ya ma ọ bụ ndị field zikwara na ha nwere they can pay for services because I cannot do it for free for you. Yes, ụdị ndị data nwere ike can approach their dibia or spiritualist o meela ha, mana fọgụnwa bụ onye nwere ike imegwunye n'onwe gị jee na my YouTube channel ị ga-afụ ebe m kụziri ka how to feed ya chi step by step from beginning to the end. Yes, and recently now I got article and a movie. Yes, how to feed ya chi movie I shoot to die at here how to feed ya chi. A mother case you watch it for the case beat step by step feed ya chi. So I want you to be doing it yourself. So all those things king was go there ma ọ bụrụ boom ọrụ mmiri imagine ọrụ mmiri ebe nwụbọ foundation ọ bụla ile. And the worst to make it worse ụfọdụ jezi ebe ahụ akwanye okwe nkwa. Avoid it. Nke bụwa ihe avoid stop ikwe nkwa na any altar, that is from altar to altar. Ije na altar onye a ikwe nkwa ihe akpụta ofu efi a month 2 months boom. O nwere ike ihe anyị na-achọ nwa ebi onwe ka oruchabụrụ aka nwere ike ọka nọrọ ndị we boom ịgbanyego na anọda person altar kpekwa nkwa efi boom a month 2 months boom ịmapụkwara jekwara nke onye ọzọ. O nwere ike 4 months 6 months down the line temple izi ya iji ekwe nkwa ma ọ bụ temple nke bụ iji ekwe nkwa amezuo nkwa etiri gị aka maka ichere ị na-enye mmụọ time mmụọ gị na mmụọ na akaụntụ gị ọrụ n'ụwa ka a na akaụntụ a day 2 days 1 week 1 month mmụọ dị na mmụọ ọ na-arụ on the same calendar. Ọgụ nwa na-akpọrọ 1 month 2 months 3 months mmụọ so na akaụntụ date 1 month ị na-ekwu ụgwọ ị na-eyuzu Roman calendar ọ bụ eziokwu mmụọ ma ọ na-agba ya na-abụsịkwa Roman calendar. Mmụọ esoro mmụọ nwere etu mmụọ si agụ arọ nke yes kpatara na agbụrụ ọbụla nwere Igbo nwere Igbo kalenda arọ nke ndị Igbo ịghọtago ịmarago na arọ ọfụ ndị Igbo na-ebido na March. Yes so ndị ọbụla nwere nke a na-eyuzu Georgian kalenda nke ndị Europe onye ka a na-eyuzu. So wuruzie ya ka iji akaụntụrụ mmụọ onye na-eme mistake ị na-akaụntụ 1 month 2 months 3 months ihe mapụta boom ọ dị ọsịsọ ịma na onye ọ dị ọsọ na nwa ọnwa ọsọsọ ịmanyekwa na ndị ọta kwekwa mkpa. I will advise you stop that. You are entangling yourself and it's not as if you na-ekwe obere nkwa. Ị nwere ike ikwe nkwa a na-eji ọnụ ma na temple ndị fọdụ bịa sị ya ọ bụgoro nkwa ọkụ kwee. Yes, ọ bụrụ ego onye nọrọ mkpa ka nji gbara ụfọdụ ya like mmanwụ ịdị press down o jigu n'onu ka atọdo gị force gị coerce you to promise big thing ma ọ chọwa onye ya ebutere moto si ọkwa ya ebutere moto ọkwa ya gbatara ya na onye aghọrọ ka agba. Mana ihe na-achịkọwara gị bụ stop ide ekwe nkwa from one altar to another altar maka ọdịmma gị. Yes, and my even advice ndị mmadụ na-abịa na my temple surprise me ikwe na nkwa ọ bụrụ na ọ edisesịrị n'ihi ekwe nkwa kwa obere nkwa. And nke ọzọ na-agwazi maka ọdịmma gị stop jumping from one altar to the altar another one. Ọ bụrụ na truly n'imelu ihe a na-akpọ spiritual exercise nwee spirit of discernment mmụọ wee direct ya gị sobe onye a, I will advise you to keep following that person.
Stop jumping for okay money in this onye awa. Onwe ka o sidere go back to the person. The person amaghị ebe ọ kwụsịrị before mara ebe o bido. Mana mgbe you na jump from one person to another, you are complicating your issues. You spend more and complicate yourself more. So what am I saying? Ya nwee ofu ebe ofu altar which you belong to. Altar nwa wee ebe ị nwere ike ị na-enye ekene. Mana mgbe ọ bịaziri bụrụ na abụ altar dị iche iche ị na-ekwe nkwa na altar dị iche iche, I can tell you na ọ ga-ehu gị. Maka ihe ọ ga-eji hook gị bụ na ị nwere ike ikwecha nkwa na altar mmụọ emeghe approve. Then ọfọzie the executors. Yes. This spirit ọrụ ha bụzi ime infuzi na that nkwa anwa emere approve. Ịmakwana George na-awụ George nyecha judgment. Then enwezie ndị court ga-abụdeje enforce all that judgment court nyere. Ịmara? Yes. Example now, His Excellency Peter Obi now. Ọ bụrụ na Supreme Court now nye judgment na onye nwa win the election. Then ọ pass go the ball to Chief Justice to come and swear in. Ịghọtara ya? So ihe na-achịkọwala gị bụ na enwere enye final verdict mmụọ decide go na onye a na-aga agọzie. O nwere ndị ọgwụ ka ọrụ ha ịfụ na eji execute that judgment e nyere n'isi gị. So o nwere ike they might still be on the way. Boom! Ịgbapụgo gbanye ebe ọzọ. Iruzie ebe ọzọ anwa ikwekwa anọda nkwa. Wanyere nkwa ihe ọma ekwere gị adịwego gị nso. Iruzie ebe ọzọ nwere ka ọ na ebe ahụ ka ị nọzi. Ihe ọma eruo gị aka. Ị hapụzie mmụọ mere ihe je na-enyere mmụọ ọzọ ihe. Ịfụrụ na ọkpara nkwa ahụhụ si ngwe bịara ya ọrụ. He who fetched ants evicted firewood invited the lizard to his house. So mmadụ ka isi ekwe nkwa. Nye ma bụ isiokwu anyị. Mmadụ ka isi ekwe nkwa. And ikwe nkwa ka ba adụ mezuo ya etu a nọkịta. O nwere ụfọdụ mmụọ nọ na be nna entities of powers ndị anyị na ha na-alụkọ na temple. Amalugo na a na-eri ji. Ịghọtara ya? Na a na-eri ji na mma akpụ at least eburu wee bịa. Ịghọtara ya? Enidiro m ha marago na last year ejekwara m gboro ha ebu. Yes. Ndị mmụọ ndị nke eje gbugasịrị ebu eje gboro ha. Mana I didn't tell them anything. But this year gboro ga ha jikwere ike ejekwa je gboro ha ebu. I didn't promise anything because I understand how things work. Ịghọtara ya? So ị mara capacity mana mmụọ nwa mana my capacity come rain come sun na igbu ebu to mmụọ niile m na ha na-arụkọ abụrụ a problem. But even at that, nje nkene na nke o mere akwụkwọ m ya na-arụ na-abịa na mma abịa. Ịghọtara ya? Mana mmekwu ukwu ya ọda m ihe mmeji bịa. Etu arụ ha adịghị eritabido ihe mmeji wee bịa. So be careful. Igwe na ka onye ọbụla ijere n'ọtụ ya pushuo gị. Ejekwa ndị pasọ na-emekwu ya ebe na ọta asị who will sow this one, who will sow seed. Ijide etu ahụ o si amotivate gị ikwe nnukwute nkwa karịrị ya mpala gị. Emesizie ijọmpụ bell. Ijọmpụ bell, you will not be able to fulfill it. Emesi onye nwe nsogbu. Ịghọtara ya? So what am I saying? Don't promise. Ọnwụ na ọnwụ ebe ị promise ka ba arụ ji fulfill all those things. Yes, maka udo obi. Imesizie but learn their lesson not to be promising too fast. But for ọdịmma gị karịcha I will advise you ọ bụrụ na ọ ga-ekwe gị stick to one altar. Myself, I stick to one altar. Ebe ahụ m maintain that my arena, I maintain them. Understand? I maintain one source. Yes, ọ ga-abalị gị. N'ụbọchị taa, inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 08057837672. Ịnecha vidio ihe ị ga-eme metụ aka na share button ka anyị kwụ gị na ibe gị na ndị enyi gị nwee ike keta oke na nkụzi ya anyị kụziri n'ụbọchị tata. I can tell you this message is message of liberation, message of hope, message of abundant blessings upon ndị niile nụrụ onu a n'ụbọchị taa. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, akpọkuo mmụọ niile na-eri oke na tata bụ afọ ka ọ gọzie ndị enyi anyị, friends of the temple and children of the temple n'ụbọchị taa. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, remain blessed. Ka ọ dịkwa n'ụdị oge a echi niile n'oge awa nke eziokwu. Echi niile bụ Saturday, anyị ga-arụkwa n'oge awa nke eziokwu. Ya gazie n'afọ.